Dan Okoye Bafam akụkọ anyị n'uju. Gọvanọ Chukwuma Soludo mere ka anyị mata na ọchịchị ya kere ajụ n'ume ịkwalite mmepe ruo nsọtụ dị iche iche nke Anambra steeti nke ga-eme ka Anambra steeti kwụrụ nke ọma ma chịkọọ achịkọ. Gọvanọ Soludo kwuru okwu a na International Convention Center dị n'Awka mgbe ọ bụ nnukwu onye ọbịa kwuru okwu n'ọgbakọ itinye nnukwu akpọrọ round table meeting with Mr. Governor banyere ịkwalite na ịtụtenwu ọnọdụ azụmahịa. Onye nta aka anyị n'obi gọọmenti Ejike Abana ga-akọtọpụ akụkọ a. Steeti a si wee kọwaa oge ọ malitere ọchịchị ọhụụ na steeti a enweghị mmepe otu o si wee kwesie ma kwue na ọ bụ ya kpatara o ji wee gbanyisie ike wee wepụta amụma ọgbara ọhụụ ọ ga-eji wee mee ka Anambra steeti bụrụ ọkacha ibe n'ihe gbasara mmepe nchekwa ndụ na akụnụba. Kọmishọna na-ahụ maka azụmahịa na steeti a bụ Maazị Christian Udechukwu kwupụtara na Anambra steeti nweziri nnukwu mgbanwe n'oge ugbu a Gọvanọ Chukwuma Soludo na-achị steeti a ma mekwezie ka ego ndị mmadụ na-etufubu na mbụ n'ihe na-enweghị isi bụziara nke na-aba n'akpa ha oge ọbụla. N'okwu a dị iche iche, Injinia Chizọọ Nwagwu nke si Manufacturers Association of Nigeria, onye ogbo ya bụ prezidenti nke Anambra State Chambers of Commerce and Agriculture bụ Maazị Pat Apakama, Prince Chris Azọ nke Civil Society Organization nakwazi Igwe Chris Oranụ toro nnọọ gọvanọ maka mbọ dị iche iche ọ gbara wee hụ na ọ gbanwegharị ka esi azụ ahịa na steeti a ma mee ka akụnụba na ejirimara steeti a bụrụ nke chawapụ ma kpọkuo ya ka ọ gaa n'iru na ị na-eme nke ọma